ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ka oyi nwoke nwata nwaanyị a si wee gbuo ya wee nyie ya n'ime ọfịa ebe unu na-afụ ebe a nke bụ na ya bụ nke nwoke na-akpọ ndị be nke nwaanyị na foonu wee na-agwafa na ọ bụ onye ntọrị mmadụ na onye atọje nwafa na fa gbagharịa chee ego ka fa nye ya. Bịakwanụ ka unu nụrụ ọpdeti gbasara ya bụ akụkọ nke m wetara unu maka ya bụ nwoke bụ isi dada nna agwa unu na o nyiri oyi ya nwaanyị na ndụ nke bụ na-agbapụtara ozu nke nwaanyị a o wee bụ na ọnọdụ ka onye adọbara adọba were aka ya kee ige n'azụ kechie ya ọkpa wee chokọsịa ya ọnụ wee nyie ya na ndụ nke ndị mmadụ na-asị na ọ dị ka nke nwoke ojie wee tụrụ ụtụ ojie wee gwuo ọgwụ ego ojie wee siri oke ite. Bịakwanụ ka unu nụrụzie ife nke nwoke gwara ndị uwe ojii kpatara o ji wee gbu nke nwaanyị ka unu marụzie na ojie wee gwọrọ ọgwụ n'eziokwu ka ọ na-asị asị ka ya bụ nke nwoke ọ na-ekwu eziokwu. O wee bụ na nke nwaanyị unu na-afụ ebe a ka e nyere afịa wee dịka Ọsalọ Festus Edo Biawe na ya bụ nke nwaanyị dịkwanụ 21 years wee bụrụ onye na-akwa akwa nya ndị fashion designer. O wee bụ na o nwere oyi nwoke onye nke dị 31 years a na-akpọ Joshua Osaigogo na onye nwa bụ onye gburu oyi ya nwaanyị. O wee bụ na papa nke nwaanyị unu na-afụ ebe a ka e nyere afịa wee dịka Festus Iyeokpe Edo Biawe bụ onye mere ka ndị mmadụ mata n'oru n'Eprel 2025 nwafa nwaanyị wee kwadosia wee sefa ka o jee pụta na sinsi ya wee ruo taa na fa afụrọzikwanụ nwafa nwaanyị nke bụ na fa na-achọ nwafa nwaanyị achọ. O wee bụ na nke nwoke abụkwana oyi nke nwaanyị ya gburu nwafa nwaanyị bụ ife ji foonu ọzọ wee kpọọ fa na foonu wee gwafa na ọ bụ onye ntọrị mmadụ na onye atọje nwafa na fa gbagharịa ka fa chọkwa na ego nye ya nke bụ na kọmuniti tụtara ego ewee je buru wee bie efurefu anụnwa nke bụ na ọ hapụghọrọ fa nwafa fa wee buru ikpe a wee jee n'aka ndị uwe ojii nke nọkwanụ n'Edo steeti Benin City wee ruo ebe a wee na-agwa onye nke bụ CPS Moses na fa na-achọ nwafa achọ nọ mgbe a ka fa nọ wee were nọmba onye oshi anụnwa ji wee na-akpọfa na fa ya enyefe ego na ọnya bụ nọmba ka fa were wee nye ndị polisi wee lụkwa n'ọrụ fa dịka ndị polisi. Onye isi ndị uwe ojii a wee na-akọwa na ọnya bụ nọmba ka fa trakizi nọmba ahụ wee butefa n'ebe anụnwa efurefu anụnwa bi nke bụ na fa bịa were ọgba gbakapụgodo ụzọ ya wee mebe nyocha na nzacha na-echekwana na nke nwaanyị anọkwanụ n'ime ebe a na ya bụ nke nwaanyị ka dịkwanụ ndụ na fa mụọ na nwatakịrị mmadụ na-enyigwe ya na ndụ n'oke ejideziri nke nwoke a n'ụlọ be ya ka ọ nọzi wee gwafa na ogbugokwa anụ nke nwaanyị wee kpọrọfa wee bata n'ime ọfịa ebe onu fụrụ kịta a na-egbu ana wee na-agwafa na ebe o nyiri nke nwaanyị nke bụ na ndị uwe ojii gbogidere ana wee gbapụta ozu nke nwaanyị ọ bụrụ na-echoghigere ya aka azụ wee chochie ya ọkpa wee were udo chokọsịchaa ya ọnụ ka onye adọbara ana n'oche. Ndị polisi wee na-ajụ nke nwoke kedu ife kpatara iji wee gbu nke nwaanyị. Nke nwoke a gwara ndị polisi ụzọ ife na-abụ mgbe a bịarube ya osi ndị polisi na nke nwaanyị bịarube ya na nke nwaanyị bụ oyi ya nwaanyị si o wee sị ka ọ lụọ otu si nke nwaanyị wee jụ fa wee nụbazie ọgụ aya ala ka ọ na-aya ala si o wee kwa nke nwaanyị aka nke nwaanyị wee kụọ isi n'aja wee daa wee nwa ọ dazie nwa ibughi ya je ụlọ ọgwụ ịkpọghọ ndebefa ichikọrọ foonu ya na-abụ. Onye isi ndị uwe ojii na-akọwakwa n'okpo foonu na-abụ ka nke nwaanyị ya nwere nke nwoke achịkọje ya bụ foonu na-abụ weluzie foonu ya ọzọ wee na-akpọzi ndị be nke nwaanyị ka e wetara ya ego. Onye isi ndị uwe ojii wee na-akọwa na mgbe eru na steshọn wee na-ajụkwa nke nwoke ajụjụ ka ife kpatara o ji wee gbu nke nwaanyị. Nke nwoke a wee nọrọ ebe a wee na-agwafa na nke nwaanyị bịa na nke ya fa na-abụ wee nwee nghọtafie wee baba mba si o wee kwa nke nwaanyị aka o wee daa wee kụọ isi n'aja wee nwụrụzie o wee buru ya wee jee n'azụ ụlọ ya onye nwụrụ anwụ iwee werekwa udo chụọ ya ntu anụnwa wee jee nyie ya. Onye isi ndị uwe ojii wee na-akọwa na mgbe fa bịara na nke nwoke anụnwa wee jide ya bụ Eprel 2025 nọ mbọsị ahụ bụ ifefa bịakwanụ na nke nwoke anụnwa adị n'otegokwa na atrakịwakwanụ nọmba ya bụ foonu nke nwoke na fa ji intelijenti fa wee lụọ ọrụ ma werekwa teknọlọji wee lụkwa ọrụ wee jide ya bụ efurefu na-afụ ebe agbụkwa anụ nke nwaanyị. Onye isi ndị uwe ojii wee na-akọwa na fa eburugokwa n'ozu nke nwaanyị wee jedebe ebe a na-echekwaba ndị nwụrụ anwụ unu fụ ka esi wee gbu nke nwaanyị aya unu ama na afọ jọrọ ndị mmadụ njọ ọdụ unu ka nke nwoke a na ọgụ ka ya na nke nwaanyị nwa na-anụ ka ọ tụ na amụ nwa ka a na-azụ o wee kwa ya iti n'ajọ nwa ka ọ sị na ọ kwara ya ka nwa ka enwere ebumnobi ọzọ nke nwoke anụnwa ji wee gbu nke nwaanyị a maka na ka o si wee gbu nke nwaanyị a ọdọọkwa nkọ ife ọgụ igburu mmadụ maọbụ na-ekwalụ mmadụ aka ọ daa nwa ka ezife iji wee chọtakwa udo keige ya aka ya na-aba azụ chochikọ ya ọbịa na-abụ ọnụ were isie na ọkpa ya na aka ya chokọta ọnụ chokpachacha ya nnọọ ka alụsị apịrị apị ka onye
maọbụzikwa nwoke Ezeani nke Enugu steeti a ji wee chọọ ịgọrọ alụsị wee si etu ahụ chụọ mmadụ wee nyie ya na ndụ nọrụkwa na ya na-akpọkwa ndị be nke nwaanyị fanye gị ego. O wee bụrụ na ife anụnwa mere na ya na mụ kọmuniti nke dị n'Ekpulu Akọ lokal gọọmenti nke dị n'Edo steeti wee sị ka m wetara unu na ọpdeti gbasara nya bụ akụkọ nke nkọburu unu eburukwa nwata nwaanyị na-ejebe nwoke skrimshọt kwa foto ya jee ebe a na-asa foto sapụta nya bụ foto debe n'ụlọ be ubifi na-apụ na ọ bụrụ na ị chọghị ịgwa mmadụ dee fon nọmba nke nwoke na-azụ nya bụ foto dee afa ya dee leta gwa ndị idebere nya bụ leta n'obe nke nwoke anụnwa ka ị na-eje ilukwa na be nya bụ nke nwoke ị na-achọje maka ma ya sịkwa ga eme n'oyi ọnwa agbọghọ ka ebu idugokwa n'ime oyi nwoke na onwe ndị megide anya bụ oyi wee fudi maọbụ megide anya bụ oyi nke nwoke wee si na oyi wee nụba nke nwaanyị anụba anyị eji mgbawu wee ghara ọgụ ịbịa be nke nwoke sikwa ya na ịgwara mmadụ n'ọbịa ka ịbịa gwakwa ya na idebere foto ya gwakwa ya na idebere fon nọmba ya na ndị hapụrụ n'ụlọ ndị be ụnụ makwa n'ọbe ya ka ịbịa onwe ife ọjọọ nke nwoke ahụ bụ n'obi efu ha na ọ ya emezi ya mbọsị ahụ kama ọzọkwa ahụ mbọsị ọzọ na-agọbịa na ga agwakwa na mmadụ gwaghakwa na eche ịbịa bịa ga agwakwa na mmadụ nna ijekwa na ọbọkwasa ụmụ nwaanyị ka a na-egbukwa ụmụ nwoke mana ka ụmụ nwoke sikwa egbuzikwa ụmụ nwaanyị na nke ikpeazụ a nya bụ ife karịkwara akarị onye sikwa ọ ga-agwa na mmadụ ijekwa na bịa okwo ka o gburu gị isi wee gwọrọ ọgwụ ego nekwa ife onye a na-akọ yiri kịta na ọkwara nke nwaanyị aka ọ daa ka ọ na-iji ewee siri oke ite ị nọrụkwa na ya kpọba ndị be nke nwaanyị fanye gị ego ị chọrọ iji zifa wee testị ọgwụ ịgwọrọ ka ị maa na ọ na-arụ ọrụ egworo ekwe ha amoosu ka ebu ka mkpụrụ obi ezurikwa n'ike na ndokwa ka ọ nwetakwanụ justice ka nne na nna ya na ndị ọyị ya na ikwu na ibie ka fakasikwanụ na ife mere emego. Through diligent investigation and technical intelligence, it led us to the arrest of the culprit. At the moment, he has confessed to the crime, and investigation will continue with the exhumation, after which the suspects will be charged to court to face the music. The police track a number the boy was using in demanding ransom. The community assisted in bringing this boy. Then after, I have to call the police at CRD before they came to apprehend him here.